Ndewo ndị be anyị, biko enwee nchọ ikwu maka ya. Wechirikwa ọkụ ya bawa Anthem na 2024. Kịta enwee nchọ ikwu maka enwe ihe mfu na-etrendi maka di Safera and Ahmed. Ada sị na Ahmed rapụ Safera, ụfọdụ sị na Safera rapụrụ Ahmed, anyị amara ka o si mee. Mana ihe m na-ajụ bụ, kedu ebe gịnị kwesịrị? Ọ dị mma mmadụ na mmadụ na-eme enyi, emete ya aka? Enwe ndị na-eme 5 years, enwe ndị na-eme 10 years, enwe ndị na-eme 8 years, afọ 10, afọ 5, afọ 4. Ọ dị mma ka ọ ka mma mmadụ na mmadụ na-eme enyi, onye ahụ ga-ama ọ bụ nwantịntị oge, ọ bụ na ọ ga-ekwe gị omume, ọ bụ na ọma akwụkwọ ga-ega iru. Ọkakwa mmadụ na-ebupụta ihe ọ na-eme, ihe gbasara enyi ha maọbụ adịm na mma ha na soshal midia. Ọ kwesị anyị makwa ajụjụ ka m na-ajụ, so nsị ka m jụọ, kedu nke ọ dị unu ka ọ ka mma? Maka na ihe a na-ebutezi okwu na ụka ebe niile. Ụfọdụ ndị mmadụ asị na mmadụ na mmadụ megidere ime 10 years 20 years, ọ rapụ onye ahụ, o mesizie enwebe killings, onye egburu onye egbu onye, atibu ụzọ gbuo aka nkụ. Gwa na anyị kedu nke ka mma? Tụlegodi n'ime onwe gị, suggest, what do you think is right, what do you think is wrong? What are we not doing right? What are we not doing wrong? What are we doing wrong? Let us all know.